Ụmụnne m, ọ na-enwekwarechi ọnwa nọ nwaanyị mba nnọọ awụchasịala nụ m eyi ụmụnne m enwere mkpirisi vidio m bịa gbotowara ọnụ ngala ana few days ago gbasara akaebe. Ọwụ na ị chọrọ ịgba akaebe gị gbaa nke ziri ezi, gbaa nke maara anya, gbaa nke eziokwu. Dịka m gwakwara na unu na mgbe na-adịghị anya ga ma bịa gbotoro unu koro unu ihe kpatara nụ mkpirisi vidio ahụ na-ekwu gbasara akaebe nshipụta. Anụ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon si m nwaanyị mba nnọọ mza ya sị m na m weredela akụkọ n'ugbo na-egbotere ya ụmụnne ya sị m na ụmụnne di ya rụ 5, ụmụ nwoke 3 mana ụmụ nwaanyị 2 toro ụmụ nwoke 3 nọ di ya wụkwanụ kenta na nwoke, di ya wụ last born ma n'elu ma n'ala na di ya kenta. Mgbe ya na di ya na-ayị ya na di ya mara na ha nwere smooth relationship, di ya maara ya mara di ya, mana o nwere something about di ya kwesịrị ịwụrụ ya red flag mana eleru ha anya. Na even though na nne ha dị ndụ, na di ya na-ahụta adanne ha dịka nne ka abụọ, na ihe ọbụla adanne ya si eme na ọ ga-eme, na ihe ọbụla adanne ya sọpọtụrụ di ya automatically asọkọm to that. Na adanne di ya na-apị di ya ka pimpom, ya bịa elegebe ihe aha na-achị bịa chọpụta na otu a di ya wụ last born. Adanne ya kuru ya, adanne ya pampara ya too much. Adanne ya kuru ya were mere pet according to otashikọ akụkọ na at a stage mma ya amadụ ụmụ ọmụrụ nwa nwoke ọzọ kenta na adanne ya pere ya ma pet ya ma gịnị na ọ hụtara adanne ya dịka nne mụrụ ya. N'ọwa ebe ịhụnanya ahụ shi na ihe di ya nwere na adanne ya ọwa ịhụnanya, mana adanne ya were opportunity feel na ọ ga-eji ya manipulate ya everything around di ya. Ruo mgbe ha na-ayị di ya gwawe si ya biko na ya biko na ihe mgbe ya na-agwa ya na enwe ọtọ ga-ada, mana o mee ya because of ịhụnanya ha, na o mee ya because of their togetherness, na o mee ya for his sake, na ya biko na ihe nidiri naanị please adanne na ọ na adanne ya consent ya for two of them to be together, na ihe ha wụ na ọgụ yin gone. Yes, but na mma ya na ya mpa ya na ya ụmụnne ya na ya o ji wụrụ adanne specifically ka enidiri impress ya gowere si ya biko na ọ wee long story na ya biko mere ya ebere na ihe adanne nwekwara ike test ya na ụdị dị iche iche na o nwere ike mee ka o nwere agwa ọjọọ, but na ihe ha awụ ha agwa ya. So ihe a di ya kwuru gbasara testing and disguise emee ya la ya low the day ha gara visit adanne di ya. Ihe nwaanyị mere na ọwụghị obere ihe. O mechaa jụọ ya si ya na n'ụlọ ha na ha na-erijikwa afọ, na ha na-erikwa enyi otu o kwesịrị, ha na-erikwa complete 3 square meal because ọ wee eriju afọ na-etiga ụmụaka na-agbagharịwa. Ya gwa ya si yes na ha na-eri na Chineke na-provide ha. Olewe gwawa ya sị ka ihe bụ body count ya. Ya sị aunty ọ jụọ ya sị na ya chọkwaghị repeat onwe ya again na ọ gịnị bụ body count ya. Ya gwa ya na body count ya na 5. Ọ gwawa ya na 5 cha na ya rụkwa n'afọ ole. Ya gwa ya na ya dị 26. Ọ sị 26 years enwere 5 body counts. Na ọ gịnịkwanụ sere ha ya ekwu ihe sere ihe niile mere na past relationship before mata nwanne nwoke. Ya gwa sị enweghị ọzọ na-awụkwa hụ oke ịgba n'ama, oke ya adịghị faithful, na ọrịa karịrị, na usomeme ha gba ha mee ha si gbagharịa ọgbaghara ya gbaghara wụrụkwa ya na-amagharị na ya achọghị ụdịrị ihe ahụ. Ọ jụọ ya sị na ọ gịnịkwanụ ka o ji chee na nwanne nwoke na ọ wee sent na ọtụmoro nwanne nwoke hụ obere nwa taa ụmụokoro ụmụ nwoke mege ugbu a nwoke ji nwaanyị mege na nwecha side chick de nwere nwa ha na-enweta nwanne nwoke eshi nwee ofu de nwere ọ chọrọ ịgwa na ọ ga-ebiali na ọ bụrụ na ọ ga-end relationship because of enyi nwoke gbara hụrụ chụrụ nwaanyị ọzọ, na ọ gịnị ka ọ ga-eme di ya n'ime marriage. Na elu kwuru ka ya dị wicked, na elu kwuru devilish, na elu kwuru like ya hide a lot of things gbasara ndụ ya, na nwaanyị a na-egwa ya dis na ọ na-aga direct, ọ na-akwụ hama n'elu ntu ya mawohu na stay care of God. Ya mazi ihe just ma ya defend onwe ka ya gwa ya na ọ wela ya ka ya confront ka ya na ya bụ face ya na ya cheta ihe a nwanne enyi nwoke kwuru kwanụ di ya. Ya cheta ihe a di ya kwuru mgbe ha na that time ọ wee enyi nwoke na adanne nwere ike disguise onwe just to test her. Ya feel na maybe na ihe ahụ na ọwụghị karata ya, so ya nwere ndidi ofubaracha ya ọtara ya mmasị anyways ka na-agagodo na ebe nwanne nwoke like no problem, mana ya mara na anya abụọ na ọ wụ onye komita zude na ahụ.
ya chịwa ọsị ya biko ga-eshite nri ka ha rie ka eleghekwenye na side ahụ yishie ya ihe a na-eshi na ọrịdị ya ihe a na-eshi wee eshi onye oricha anya ọta mkpụrụ aka ya eshie origeda des yes na at least na kan ya gbalịrị na this one na at least na nne ekpe ga-agaga kitchen na ọ dị obvious na ọ zụrụ ya ọfụma na ihe gbasara ishi nri ha na-eme otu a ka ha si gachada dị na ọwụghị obere ihe ya lọta ọ consent for them to be married na ọ weta ya chịrị lọ ndị ka ọzọ alụchana ma ndị ka nwoke ma ndị ka alụchana ya na di ya alụ anọzi n'elu ya nwaanyị mba nnọọ nza nwaanyị na ugbo na-ewu ada nne di ya gwodo ya na di ya nwee problem ya chịrị ụmụ ya ụmụ anọ lo n'ụlọ nna ya bịa na ịga bute ụmụ anọ bịa wụsara ya na ụmụ ya ụmụ anọ ya 4 boys ọ mụrụ ya chịrị ha lokwute nụrụ na rum ya n'ụlọ nna ya a na-eme ka emechiere ha di ya si ya chọọ na ha kpụrụ ụwa na ọnwụ na ọkpa ego ya ụmụ ya ga-azụ ma ọsọkwa na ya na ha ga-anọ na ya ga-esendịta 1 naira na ike gwụ ya na ọ return ụmụaka na ọsọkwa ka eme tọn by tọn na mgbe ọbụla aka jiri ya na ọ kpatara ya ụmụ ya na ya nwa ga na-azụ ụmụ ya na ụmụ ya ndị mgbe ọbụla ha chọkwara ịbịa hụ nne ha na ya ga-erelize ha bịa hụ nne ha na ọsọkwa ha aga kọt ọsọsọ kọstọdị ụmụaka no problem as long as ya nwa ga na-abịa eleta ụmụ ya ma ụmụ ya ga na-abịa eleta mana onwe ihe ga-eme ka ya na nwaanyị a birikwa ege ndị ka di na nwunye na ọ gaghị awọkọ na ka ahụ na zero si return ihe akwụrụ like play ewere ihe akwụrụ n'isi nwaanyị return nwaanyị nọrọ n'ụlọ nna ya wite ụmụ anọ ya na di ya ebidiwe na future ha na akwa nwaanyị na di nwaanyị lụọ di ya na di ya ha ebido pịawa ụbọchị ọnụ mejiwe for their own ọdịna mma na steji a ka nọ ịga ala bekee apụta okwu ịga ala bekee apụta di ya Chineke na-efevọ ya enweta visa gawa ala bekee na nwaanyị mba namba before di ya enweta visa gaa ala bekee ya ma ọnụ ụmụ abụọ dị ofu nwoke ofu nwaanyị before di ya enweta visa gawa ala bekee na ala bekee nụ ntara ka ọ nọ every time adanne di ya na-akpọ di ya enye ya information agwa ya ihe mere na ọ sị na ọ hapụrụ nwunye na ụmụ abụọ ha nọrọ na township na enwe onye lede ya ebe ahụ na ọ ga na-eme ihe dị ya mma na ihe eji na-agwakwa ya na nwaanyị a na-abido ịzọji ụkwụ na ọ ga na-eme ya nwa affect ebe ahụ dịka n'ihi na ọ nwunye ya n'ụta ka ya na di echi nwege problem a to the extent ihe di ya na-ekwuzi wụ na ya kpọrọ ụmụ ya abụọ lawa na village gaga nọrọ na room ya na village chọta shop na village na ya ga-emepere shop na village and ihe ya mụrụ wee kwa akwa ihe ya na-akwa n'aka ya kwacha ị ga-asọ ihe ka atọrọ ya tọkọ ọsọgodị na enweghị shape ịdị shapeless ya ga-akwa tọọ mmadụ ka jụ ule onye kwara ha akwa nọ ihe ya na-eme ọsịa chọọ shop na village ma ihe niile gawa ebe ahụ na ya nawazi ya chọzi ka nnata naanị ya nọ na city na ya gawa village ihe a gwute ya kpa adanne di ya si ihe ọ na-emekwa na-adịghị mma na ọ naghị adịzi mmadụ ibuild customers nọrọ ebe ama ya ama achọ ya ma ebe achọ ya ga ọgọdụ na onye achọrọ shift bụ ọ wụrụ ebe na-agaghị stress customer ịgba moto bịawa na-ele otu ochesi ya hapụga mechine shop ya na-agwa nwanne ya nwoke ka ya kpakọ ngwongwo lowa village bịa nọrọ na village na ntị o kwesịrị na-ekwesị ọgwa wee sị na village na ya nọ ya nwụọna na ọ bụrụ na e nwere onye na-emegharị anya ebe ahụ na ya gwa onye ahụ na ọ gaghị work na ọ gaghị end di ya na ọkwa na ome na-eme na ya birikwe n'obi na nsogbu dị na ya jos ihe a di ya gwara echi ebe ahụ kpọrọ ụmụaka ahụ relocate lọta village na nwaanyị mba nnọọ ya kpọọ mme na fon mes na ọhịa na-ahụ n'ije di na ya gawa ebe di ya ekwule asịkwanaghị ya gawa ebe ọzọ ka makwa n'ụlọ di ya na ya gawa na ọ ga-adịcha mma na ya gawa na otu esi pak ngwongwo ya relocate to village nwaanyị mba nnọọ nza ya baize n'area this woman ọ tọnụzie ya to maid ma ya shi nri enweghị onye ga-eri nri na ọkwa gị gwa ga-eshi nri ọ na-agwa ya na ka that is house help a gara pikite from nowhere no na ha medị ya sị ka ya kwatụrụ ya metụrụ ya ebere ọ kwatụrụ ya ugwu small ugwu ntakịrị asị nwunye nwanne ya nwoke ọ naghị eme ihe agagide on nwaanyị mba nnọọ rutezie steji na di ya anaghị esendiziri ego na akaụntụ ya na ọ na akaụntụ adanne ka ọ na-esend ego adanne di ewerezi ego nye eselekwe di ya esi enye ego ya sa na o ruole ka ụta ya kpọọ di ya na WhatsApp call n'abalị ya jụọ esi na o nwere ihe mere taa na ya akọwagodiri ya the meaning of that na olee otu esi sendere adanne ya ego adanne ya werezie the money wetere si na di ya si na ọ gịnị mere akaụntụ ka di ya gwa esi ya hapụkwana ihe ahụ na ya hapụkwana datin na ya hapụkwana ihe ahụ ọ na-ekwu na ihe niile ya arụwatacha ihe niile ya ahụtacha isi ya gwa di ya si na ego ọbụla ọ na-esendere ya ga-abịa tru adanne ya na o sendekwala that money na ọ hapụrụ ya adanne ya mgbe ọ chọrọ isendere ego na o ji akaụntụ nọmba ya di ya gwawazi esi na ihe adanne ekwukwere ya ekwu na ọhịa o kwuru na ọhịa ekwuru na ọhịa ekwuru na ya epuole nku na ya ga-agbakwashikwa nku na enwe ihe nọ dị ya na adanne na ọwe family na ọ bụrụ adanne ka ya ka esi ebe anyị ego ọ ga-complain
ya gwa di si ya gwacha na ehi ya gwara na ego ọlọbụla chiri inye ga-abịa turu Adanne na ya suspend that money abịakwara because ka ọ hapụ isi na ya kparịrị Adanne bịara nye ego ya reject ya na biko before mmadụ aghọ ya ọnụ na onye ọbụla marakwa mee na nwamba nọ di ya were ihe ya nọtara ka koro Adanne di ya bịaru side ka ya nọ ya makwana na o nwere plan enwekwana na nwere ihe o ji abịacha Adanne isi ya zoro na dọ Adanne di ya fetapụrụ akantị gị n'otu a udu akara anya abụọ nwa akịla ha ma onye na-ewelite sa ya ogene ọmara ha na ya na the other one too na ọ na-aṅụnwa dị na ya werere ego nwanne ya nwoke sendere ya nye na ọmana nwere ụfọdụ Adanne di ya ga-enye ego ahụ ya kpachi mana di ya ejiri ya oji ejie ya oji di ya ejiri ya ọ ya ka ọ gara aga gị gwawa nwanne ya nwoke that na ego ọbụla ga-esendere na ga-abịa tru ha like ya wee kwe nsụkọ tru ha na ya wụ ajọ mmadụ ka o nwere ka enye ya eriri ya na-ele Adanne di ya gwa ya sa ntị ya sị na ọ krọsọla line na ọhụrụ aka ntị ọmara ya na agaghị ekwu okwu until ya ripọtụra di okwana nwanne nwoke na ụdị o kwesịrị mana ọhụrụ aka ntị ọmara ya na o filikwere na ntị ya wụ samba ebe abịa bịakọrọ na o ripiti hekwula onwe ya ọzọ na ya biko ọsị gịnị mgbe ọ na-emere ka ọ maha ya onye ọzọ ya kwakwe gị dọrọ laghachi back to the room dọrọ ụzọ guchie gbachie by inside mmiri fon gwawa die ihe mere na di ya gwawa ya sị na Adanne ya toro ha na Adanne ya wụhụ ụmụaka nke na ọ ga-eme ihe abịa na ripọt ya na ya folo Adanne ya dịka famili otu ọ ga-eji ewu Adanne ka na-echi otu ha wee ya nwa na ọ wụrụ ya nwa ka Adanne ka ya mara aka ntị ọ ga-abịa ripọtụrụ ya na ahụ di ya na ọ ga-edi ya even ya ga-ama na ya na nwanne nwaanyị nwere okwu na nwanne nwaanyị mara ya aka ntị ọ gaghị ajụ ike afụ ya ụfụ na ọ gịnị ka obere okwu ya na Adanne ya na-enwe ochi otu a na-afụ ya mgbe niile o nwetaghị kọndishọn ya jụwa dị sọ ihe o kwuru ya sị ya gbanye ọfụ na nwamba nọ nza for 4 months di ya jụghị ma o nwere origeri ọ kpọgadịghị fon ya nwa nọkwara n'onwe ya gba ya nkịtị ruo after 4 months ya na-akpọkwana hụ dị n'ihi ya nwere aka ọrụ ya nọtaghị ego na Chineke na-enye eke zuru even na village dị Chineke bịa gọzie with customers even ya nwere customers kara ka ya nwere na city ihe ya na-akwa na village wo even people ndị shicha township na-achụlatara ya akwa na ihe ọbụla bụ ihe eji ego eme na Chineke gọziri ya na ya na-eji aka ya rụpụta ihe ego na-ezuru ya ga-ezuru ya na ụmụ ya abụọ ya ji 4 months for 4 months ya nọghị from the okpọghọ phone ọjụ ha ese ọkọtụ ya ejikere pụwa ya baizie na ya ga-etete mgbe sọrọ ya jikọ ụmụ ya kpọga ha skuul shi ebe ahụ gawa na shop ya na-abọda dịbịa shiwe nri ọ bịa gbagharịwa ya bịa họta dat na ishi ya ga-eshie mgbe ya chọrọ ishie ya bịa mewezi apply small stubbornness iji defend to onwe ọ iji gosita na ya wụ mmadụ amụrụ ya amụrụ na ya nwere feelings nwee emotions ruo otu ụbọchị na ofe nọ mana ofe ahụ ọdịla week ofe ahụ adịla ofe ọha ọ nwụrụ na ngwa Adanne di ya gwawa ya na a ga-eshi ofe egusi taa na ya ga-aga ahịa na ejikwala ike ya agakwala shop na ngwa ka ya gaa ahịa lọta zụtara ihe ọ ga-eshi na Adanne di ya na-aga ahịa zụta weletara ya eshi ruo dade ya gwawa si ya na antị ya sị na ụbọchị taa emeghe ihe ịba kichin na ọ zụta ihe a na o jishi ike shie ya na ya nwa nwere customers na-abịa ha na-eme mmemme ha chetara ya akwa ya na efinish bụ akwa ha na ndị echi ka ha na-abịa echiri dị akwa na ha bịa ya emechabe ya na ọ ga-enye nsogbu na ọ zụta ahịa ahụ na o shie ya ọha ma na-eji ofe ochie ka eshi ofe a a day after tomorrow so that ndị achịrị akwa ha tomorrow nwanne echi eshi ofe Adanne di ya sị ihe o kwuru ugbu a mee na o mee na ọ mara dat na ọwụ ya nwa ya elekiri ya chere ụmụ ya gawa kpọga ha skuul gawa na shop bido kwawa ka nga nke ya na-akwaga akwa Adanne di ya wụchachi ya bido akala anya first thing ọ mara ya waka ntị ụmụ nga ya amapụta shi eji onye ọbụla dị surprised ma ya aka ntị shechara akwa nụ nga akwa ya nụ na telo see ya akwa ahụ adọka ndị ahụ akwa ndị a na-eme mmemme akwa ya kwagara ndị mmemme ndị uniform o were iwe dọọ akwa anụ na machine ya dụga sere akwa ahụ adọka o bido akwa anya aka ya nọrọ nga akwa anya nnu ya nkwa ọ dara kpomkpom gaga higo onwe na gota daiga na gota in fact they messed up ọ nọrọ nga tụtụrụ phone ya bido video ihu shop ya bido bewe that na-agwa na silekwe na ọmaghala ya rọ nwe ihe ọjọọ ya mere na ya eji ha ahụ na mma ha eji ahụ na ihe na ọ nwunye nwanne ha nwoke ya ga-azụta ihe ọ na-eshi si eshie mma ha ṅụọ ka ha ṅụọ ọgwụ ya onwe ya eji ha ka ya ṅụọ ọgwụ
ọ nọrọ nga agbara bịa na shop aka ya welitere ọkọ ya kwanye ya na gota kwanye ya na gota si lekwe n'ụwa lekiri ihe a ka o ji fon na-eme were sendara nwanne ya nwoke di ya kpọọ ya na fon jụọ ya sọwada nne ya ka abụọ ka o mere ihe a ka o disgreziri kwanye ya na gota n'ọwada nne ya ka ya mere datin ya gbanyụ di ya fon na ntị nwanyị mba nọ egwodogide da wan gwodogide ya ivun mmanya bịachara okwu ahụ emechaa jụọ oyi na m lezie ebe okwu dara ọ wụrụ ihe ọ ga-awụ na m lezie ihe mere na ya gwachana kọstọma akwa one day kọstọma si ya biko wetara ya na sendịarị adresị ebe ya ga-ewetara ya dị akwa na mgbe ya rutere ebe kọstọma anụ tara si ya wetara ya ọ wụrụ na akụkụ ebe dị kọstọma bi ịgatọ front enwere big hotel nọ there cars na drive in na na-apụ apụ ya makwa na adanne di ya bịara that area that very day ya wetara kọstọma ya akwa ya kwara ya elekiri ya gawa ebe asị ya bịa weta akwa were dị akwa kpọkwana kọstọma ya pụta ya na ya bụ n'ozi n'ime shop ya nga ahụ ọnụ obido test wa akwa ya ọ ya ka ya na nwaanyị nụta ya dịrị azụ nwaanyị nụtara na-etest akwa ya etest akwa na-eme akwa ya just si ya yes na nke a na ọ dị ihe na lọma na mmadụ test ga akwa na aka na ọ dị mma yes na ebe eke ya eke ya jụọ esi ọ dịkwa free ya si na ọ dịkwa like kwụta ọ dị ka nwere ebe a ga-emeta aka ihe ka ya kpọ n'ọnụ ihe ọzọ ya hụrụ na azụ ya wụ adanne ya si ya na na ya na-abịacha na họteelụ a n'ebe ya tọnụ the woman test ga akwa ya tọnụ elewesi wee which hotel ọ gwawa ya ọ sị ya amata mbiko na ọwụ ya kwa ya na-agwa na ihe ya wụ na ọwụ soft landing ya keretiri na na ya na-abịacha na họteelụ a n'ebe ya ma ọchụ face ihe the woman ọ gwa ya sọ na ọ ya nwa ya na-ekwu okwu na amara ya ọchị ya gwa ya sị na enwekwa ngota na around unfortunately ya gụkwa akwakwa ya again na ka ugbu a na ọkwa okwute na blọk juru ebe a maka ebe ọ ga-aka iko isi na otu o chedere ya na obi adịtụkwaghị ya mma na ọ makwa ihe okpere ebe na ochikwa nwaanyị gawara onwe ya na ya bịakwara biznes ya ọ nọrọ ga-akpọ nwanne nwoke na fon vidio wee dị hotel si nwanne nwoke na olekwe ebe nwunye na-abịa na olekwe ya vidio ya nwa vidio nwaanyị nọ ntara yi akwa n'ahụ the woman sị nụkwekwe ihe mmadụ n'ahụ o vidocha vidio si na kelewe enyi ya nwaanyị na-akọvara ya na ya elekwe na ya nwunye eshi na họteelụ n'ugbo apụtaga ya na-ajụga ya ajụjụ ọ ya ga nga akpara na elekwe big hotel ya egwe ebe na ọ makwa ebe webe nọ kpewara nwanne nwoke ahụ ebe ahụ kpewa ha street kpewa ha the place nwanne nwoke chọsọgakwana ebe ahụ gị megịnị na ya dọnwere ọgbanye ọka ya kpoo ya di ya kpọpatakwe nga ya nọ ya were fonu ji esi elekwe nwaanyị ya kwara akwa ya chetara akwa di ya jụọ sọ wure le mgbe ka ndị kọstọma ọ na-aga ewegaziri ha akwa na ọwa ụhụ onye kwara akwa gaga ebe onye kwara ya akwa ga-etest ya so that enwe ebe a ga-emeta aka emenwe ya emenwe dị ya na ele mgbe o bidoro ya akwacha ya eship ji aka were dị akwa gawa rụ kedu mgbe ọ wụrụ kurie mesenja na ụdị na ya kwacha akwa kọstọma ya nyegodi adresị ma mfe ọ gawa ma mfe agaghị iwegere akwa ọ gakwa n'ebe ahụ gbe enwe ebe a ga-emeta aka o were ha lawa ha nọọsụ na ọ gara gị ebe ahụ na họteelụ a gị megide na adanne ya na-atụrụ ya chi na adanne ya tụbiri ya chi bifo and oruo dị n'ezi adanne ya si na ifu na ya nwere witness na somebody enyi ya nwaanyị so akpa enyi ya nwaanyị si yes wale nwaanyị mba nnọọ mza ya si that very day nọ naanị this woman so ma ihe niile ya na ya kochara ọ lawa na enweghị onye ya na-eso enyi ya nwaanyị ahụ ya ma onye ọwụ na ọ bụghị ya na ya bọs that very day mana enyi ya nwaanyị ahụ gbara aka ebe mgbe di ya kpere na fon di ya si yes na ọ ya na nwanne ya nwaanyị adanne ya so na ọ bụghị obere ihe na ha hụrụ nwunye ka o si na họteelụ ahụ pụta na nwanne ya nwaanyị na-abara nwunye na-agachi ike bifo ya mara ọ gaghị ebe ahụ nwaanyị ahụ ọsọ chịtara akwa na ọ dị ka ya na nwaanyị ahụ nwere ihe ha dị mbụ a ga-akọvara onwe ha na di ya konkludo n'okwu a na ọwa otu osimiri di ya gwa ya si ya dat na ya ga-alọta na krismas nwaanyị mba nnọọ na ihe anya na-akọrọ m na omega ọgọst di ya si ya na ya ga-alọta krismas na ya mara na echiga di ya mma na ejikere para ngwongwo echi n'ụlọ ahụ bụ na ya lọta ekwota ga-echiga officially he divorce ya si di ya na owoto chiri chọọ ya sa na owoto chiri chọọ ya sa ya sụsụbanụ ya dọrọ nga anọ ga-akpọ ndị obodo ebe ndị di ya ripọtụrụ mmadụ 2 na 3 si lekwe ihe adanne di ya kwugidere ya lekwekwana ụdịka aka ebe enyi ya nwaanyị gbara na ya chọrọ ka ha matara ya ọnụ jụọ ha ajụjụ ọfụma ma ha dịkwa shọ na ihe ha kwuru na ihe mere ndị mmadụ ole na ole ya gara miti a ga-agwawa adanne di ya si na ya lerukwa anya lekwe ihe a nwa a kwuru lerukwa anya ma ọ dị shọ na o si na họtel kasị ihe a ihe na-aga gbasa marriage a na ihe a this particular problem na gị mebi marriage na ọ dịkwa shọ
na ihe nọ n'okwuru okwu n'ihi na nwa kwuru okwu ka obi adị ya mma, o kwuru okwu ka onye ga-aga ije nke ọ na-achọ ịnọsensị ya na ya kpachapụkwa anya ụdị ihe a na-egbukwa mmadụ tinyekwere n'ọwa ada mberiji nna ya na ihe ọnwụnwa ya amụ amụ na ya dịkwa shọ ya si ekwuchana na enyi ya nwaanyị ahụ ọkwa onye obodo ahụ ọ lụkwara di shi na dipụta ka ị mara ya na ya bọrọ n'ezigbote mma ha abụọ si na ọwụ ihe mere na ọwụ ihe mere abịa jụcha ajụ ha si na ọhịa mere ụmụ nwoke ndị a ya kpọrọ witness ya na ha ya kpọrọ ha na ha bịa dide a na-ajụ ha ajụga ha ajụjụ a for the final ajụjụ ya because e mere ha invite ha bịa na ha dị 3 men elderly men na ha bịa dide ajụgacha ajụjụ ada ndị dị ajụjụ ahụ ma enyi ya nwaanyị ha asị yes na ọ na-achịgwazi ha na ha wụ ụmụaka ha amazi ihe ha hụrụ n'ihu ha nga nọrọ nga chịrị aja mbiriji ahụ bidosi fesi son ụmụnne m ka ifesi son na-aghọtacha m ka ọ si efesi son bidosi na ihe ndị a gwara ya na ọ bụrụ na ihe mere nọ na ọ bụrụ na ọ wụ eziokwu ọ bụrụ na ọkwa ya na ketara ihu họteelụ abịa ketara họteelụ mafọkwa ịba n'ime mafọzikwa na eshiri ime ya pụtaga na bifo afọ nọ na-agwụla bifo Disemba na di ya nọ na-elule ka ha mitie ọnọdụ ha ga-ahụta onwe ha mara na Chineke na-adị ndụ na Chineke na-egosi ndị a na ọ na-adị ndụ ọ si ekwucha ihe ekwuru kwuo ihe ekwuru n'iwe wụsawa aja lawa laruo mee other things ya mere mee ihe ya mere because obi adịghị ya mma ya mee ihe ya mere nwaanyị mba nnọọ mza ihe anya na-akọrọ m na omege n'Ọgọst o weta aka October 3rd enyi ya nwaanyị ahụ enwenye ma ebe ọ gaga nwa accident moto kọrọ ya ụkwụ ya abụọ jaja gbaa ya jaja na ọ nọ na specialist hospital na taa ya na-akọrọ m ugbu a na ọ na specialist hospital ya nweta information gbe ada nne di ya na phone si ya nọrọ ihe mere enyi ya nwaanyị na ugbu a wọkọt na aka na-enye ya grace na ọhụbe ihe na ugbu a wọkọt na ọ fọrọ ya nwa na ote ka ga-esi abịa na ọ ga-adị ya surprise na ole sokwuru eziokwu kwuo nke wee eziokwu ma ya ma onye gbara akwa ebe ọmụ ụgha na ha ga-ama na Chineke ya na-efe na ọ na-adị ndụ ada nne ya agbanyụ fon na ntị na nwaanyị mba nnọọ mza ọsọ nwa ada nne di ya nwa ya nke nwoke nke dị ọkpara na ọma ya na ụmụaka ibe ya gbaga bọọlụ wụrụ gbara ya ụkwụ n'obi wụrụ enwe otu esi gbata ya efentie na field eburu ya gawa ụlọ ọgwụ gbotewe ya ebe ahụ tinye oxygen ya enweta egwa dị infọmeshọn kpe ada nne di ya sa kwa chọba ikwu eziokwu na ọkwa chọba ikwu eziokwu na ọ ga-ama na Chineke na-adị ndụ ada nne di ya gbanyụ fon na ntị o rute na Novemba November 18th rute November 18th ada nne di gawara ọhịa gaga iburu naanị ama ihe ọ gaji gị ibu pụta ebe ahụ agwọ atọ ya na ọ naanị amara Chineke na onye na-egbu ọgwụ agwọ nọ nso ebido vawe ya pụta from there akpe na ọkwada awa mkpe ha gwa ya na fon sọ kwa ọ chọba ikwu eziokwu na nsogbu anọ na o jide eziokwu ya ahụ ntị dị mana ihe ya chọrọ ịgwa ya wụ na Chineke ga-alụrụ ya before di ya na ama na plan alọta na Krismas a na nwa mba nnọọ mza na ya nọ na Disemba na na anyị nọ n'ime ada nne di ya ọwụhụ bere ihe ya ehujighị n'ọrịa ya were fonu kpọwa di ya kpọọ nwanne ya nwoke na fonu wụ di ya na actually na ya chọrọ ịcorrect mistake ya mere na ihe a ya gwara gbasara nwunye na ọwụ ihe mere kama ya eji iwe ya ghọtacha ote the movement na ọ dịcha ka oshi ebe ahụ apụtaga dịchakwa ka oshi ebe ahụ apụtaga na ọ nwetu esi ahụtagacha movement ahụ ya conclude na ọ na họteelụ ahụ ka oshi na-eche na ọ na họteelụ ahụ ka biko na nwunye na ọ dị innocent na ọ wụta ka eziokwu shi pụtashiwa enyi ya nwaanyị nọ n'ụlọ ọgwụ moto chere ụkwụ ya from ikpere ya ụkwụ ya bọpụrụ abụ ọ ga-eji clutches aga na ma ife ise ya fake leg before ya eguzoro dịka mmadụ ka aha nọrọ n'ebe a na-eji oji si ya bịa biko na ya gbaghara na ya biko na ya gbaghara na ya dị very sorry kpọwasị ya kpoo ya kpore die na fon ka ya na-ekwe ka ya confess die n'ihi na ọ onye gbara ama ụgha nya mgbe di ya kpere na fon ya were kwuore die na ntị na yes ka ya gwakwa die na ntị na ya tụrụ achị na ihe na ọwụ ama ụgha na ya biko gbaghara na ya dị very very sorry na sisa ya jikwuchakwa datin na conscience ya egbuola ya egbu anyị mba nọ na mgberekwu na ugbotere ụmụnne kụtụkwa ya ntu n'isi ihe gbasara aka ebe ụgha ịtụ achị gba aka ebe gbagide mmadụ na o jụrụ njọ punishment ya na-aka onye mere ihe the main person mere ihe onye aka ebe ụgha ahụ punishment ya na-aka karịa onye ka emere ihe onye ka mere the main thing before akpọ ya ya hapụ eziokwu isi na onye a mere si na onye ahụ emeghị ya na onye aka ebe ụgha punishment ya na-adị severe karịa the main person mere ihe na mgberekwu na ugbotere ya ụmụnne m na-ahụ na ndị ada nne di jiri tọnụ na ya nwayọọ biko nụnụ ndị ada nne di nwayọọ ọzọ azụ ụkwa na eze ore erewe eze onye ọbụla kwanụ mmadụ na nge nne na nna ya mụrụ ya ọkwa na ọwụghị ije dị eche m na enwe ihe ga na-ebukọ mmadụ ịghacha ọnụ onye hapụrụ ụlọ nne na nna ya bịa na dị ije dị ekpeta na ụlọ nna ya eche m na ụwa arụ ka o mere
nwaanyị gbobịa nwere ma lụọ nwanne ya ọ bụ ije dị kpọbatara ọwụ ha arụ ka o mere akpịrị sister in law hụtụnụ ya nta ya hụtụnụ ya na ọ dị dịka nwanne ṅụ this fight ọgụ ụmụnne dị bụ ọda nne dị ụdụ nne dị ọ naghị arụchakwanụ mma biko na ụmụnne m ụfọdụ taga ahụ taa ha amaghị ebe ihe mgbu ha si abịa ọchụ ụmụ ihe ndị a na-akọsịa ọhịa ọsị m bịa gbotere ọnụ n'ihi na ihe mere onye ọzọ ka ndị ọzọ ji mụrụ akụ ọsị m jụọ ọnụ na ọ bụrụ na ụlọ ga-agbaghara ka esi anọ n'ụlọ ọgwụ na ka ada nne dị edigodo iche na ka anụ n'ụlọ ọgwụ na okeke ya kacha ya afụ na ka enu n'ụlọ ifu ndụ na asidentị echele ya ụkwụ abụọ na iti na na enweghị ike ịgbaghara nwa ya na ọwa aka ebe ahụ ọ gbara mere di eji konkludo na truly na ọ bụ eziokwu na ya gara na họtel ya gara họtel gị tụ onye ga-eturu ga na họtel edeme family edeme marriage ya na December na a ga-egbuja because of ihe na ugbo di ya yigharịa ha na ya ga alụ ha kwa na Christmas na-akpụzi ya na phone na-asị ya gbaghara na ya gbaghara na ya biko na ya mahụ na ada nne ya adịla ya dada nne ya chenjiele from ihe eji mara ya na ya dị sorry for everything ya jụọ esi kemgbe ha many months ọmaghọta ụmụaka shiri gịnị ọmaghọta eshi survive na ọ chọrọ ịgwa na o send gara ada nne ya ego ya na-ewere lekọta ụmụ ya okpochi ndị dị elu mana ụmụ ka ezi ọmaghọta ya mega ọ na-asị ya gbaghara elebịa ga-eshide agbaghara di ya na-arịọ ka esi ya nọ n'ụlọ ọgwụ rịọ ga-esi agbaghara ya na e kwesịrị ịgbaghara ụdị onye dị otu a na ụnụ were ihe mere nụ wee mụrụ akụ onye na-ekwuru mara ihe ọ na-ekwu ụmụnne m nga ọha na m n'ọnụ udo dịrị ọnụ